Chigimori aje Lagos. Ebe ka na-emetu a. Unu na-ekwu izu ụka ole ka ọ dị Louis ji mu. Gịnị wee metu afọ ofe izu ụka ni? Ọdịnaka. Ọpụta m ife ife na ga ekwefe atifu n'onwe. Ka mmanụ ụmụ ihe n'isi ka ọ na-anyịkwu onu. A ga-eme izu saa. Emesa ka iweta ego ka enwee mee. Na-agụ nna akụ nzukọ ebele o nwere ego meji nzukọ ebele nye gị. Ị akụ nzukọ ebele ma na-agbachi jeje weta ego na Lagos. Ọ dịgo na akọdọmi ya ha sọnde je na ama na akwadoro m na Nancy so. Ọ yi ọsọ nje onye Nancy ga-asai Nancy. Kwado Ọchị Ugo Lagos. Ọchị Ugo. Listen, adị na-eje Lagos. Ị na-akwado ịkwado nsọ ọkọma anyị. Kwado nsọ ọkọma anyị. Bịa mama. Akwadogo m ịkọ na biko onwe ndị mgbọrọ ọzọ bịara ego fa wetara na na-edokwa fa one side and you take note ego na ndị na-eweta ego na ego na fa weta ka mmadụ ha wee ndị wetara m ego na ego na fa weta nke esi ndị fa weta and don't tap out it too unu chọọ na ewere ebe ebe a were rie nri but don't tap out it that much yeah, this lady Nancy what's on my time my friend okay. I'm going to go up. What will you with him in the map? Never, I will do it. Don't waste my time. You see that? Make question in that process. 3 days ago, I've told me to. I'm going to gratuity that you name. And we're Nancy, Nana, Nana. Oh, wow. Hi. Nka eru de to kesi what's up aro ko kati kisi society ko ta what's up iru kan wani da ba gamba na wani misi aro go meba I want misi wata honestly because the office are very hopeless. You know, only guy na talk in bribe, only na talk bribe, messenger na talk bribe, only na talk bribe. Hopeless set of people. Me sina ananyegide bribe. Ego wan na talk tupu ala de ego abo, I say to anywhere bribe. Na la tuna bobo. Ota kisi, it's when this go to any bribe, you know where. Ah, good na shame na table. Can you put it on? If you go on a table, no, that's fine. It's I'm now. Because I from my days. Jokes apart. Hey, Mama. Isi ni ewu kwa ọmọ ọgbọ́n ní náà honest no kiss me did so kokoro nana ni esoko no wonder mo kwa aso nkuro ọbọ na otani na egbu mara si na ngi bu Louis otani ki ni sigwe Odna. Kizi fani je maka gratuity. Asukwa na nwena. Oh. No one can this very new. Gratuity kwa ka ni joke.
You're trying. Otu n'aka. Ife njikwa na-ekwefe maka ụmụazị hapụ n'ụlọ. Ụmụazị gasara mama n'ụlọ. Amakwa nna m onye okwu n'ike iko. Ụmụazị gasara n'ụlọ, ọ kwara ụmụazị nke m nwatu. Akwai mana ha are used to village life. Family village life, no village fa. Family village life. I want to just say me, all village and go. Odinaga. Ndi kasali nke. N'izu na-anọ. Nwaanyị di enwuru na-anọ wala akpụchisi ile akwụju. Na helu, mama Lagos welu. Achọna m. Listen, Nancy, izu na ị ga-anọ. Ị na-anọ izu na-anọ, mụ ama na ebe a wegbo isi. Mụ adị na-eji abụọ. You know, as if you are more room to much of the much. Okay, no worry. When I cannot teach you. Yes. Can you call it? Yes. You're right. I lose it. I want to know if I put on a town. That you feel I am in a town. What is this? I will go at the one to the back. When I set up a brand new credit. Okay, I just go if I have your own offer. And it's said I will go about. I don't know. I don't know how I did it. I do it. Now, I can't have a room. I know that this is the fish go on here. Yesterday, as this man, not big aside in here, aside in Sigo, just one person. And this man, an agent, we will have a man on casually 2 days, or the time I you. Cool down. I'm right now, one hour. You know, is better motor and all this. Look at Ukum. Can run in office one of the managers. Ocean can commit just smoke. Oh, that's how I try one. Oh, God. So I found it's a bit of a kind of divine. I reach it. Mother Banam. Yaiba. Because the condolence after for quite in short. But you will give us week anymore now, but the condolence are I try music. I like him, even. Maybe I didn't this week. All that. All that, Google. See all that. What am I going to know that? And they could for like a Google. Eh? I saw that. All that. Okay, all that. Okay. I don't know. Okay. This is a good again. Lekus, gini mana? Gini wangonya makutan. Mba. Don. Yang boleh tekan anu. Boleh ten kan gaun sekono. Buku ne boleh. Ai ne cezu. Ngwano. Ara tara.
n'oge na-adị anya ma ọ ga-abata onye na-etiri ya ozugbo onye ga-azụta gị chere n'ọkụ ofe ọrụ na ugbo ndị okoro nzụta gị ọpị
Yes, no. Yes, you want. I've been doing you said it. Don't worry now. I'll put that one in Abeas. I'll put that one in Abeas. Shall we see me now? You serve, you this money, so that for you, so that money. Yeah, so yeah, we'll meet at the club. All right, say hi. Okay, I'll catch you. No. Nana. Okay. What the hell is the doctor? Yeah? Okay. How was it? Come on, what's up, you? What's up, you? No, okay. Nancy, I'm going to go. Oh, my God, it's a problem more than 5 days. Listen, Nanya. Oh, I can move on a funny, didn't want to find it born. I guess I deal for 3,000 the other time. Yes, every time I'm on the park, I shouldn't get a password. Relax, what's a bureau? The boy music in it. Come on. I don't know what filter I if I'm like man, that's not put anything. No, tell me. Whenever I think that way I do. It's going to be closer. It's not me. Listen, when I in a metal, whatever, can you name? Each one would you know? It was a beauty. It was a beauty. No more moving around. No more jigging and dancing. I said, I am gonna be a family man. Look, I got you there. What's a beauty me talk about? Well, if somebody is doing that, I'm an email. You know, it was a beauty. Look, all this in I went out there. When I know that. What I did a good one. You know, good such as it was a beauty. I didn't even know what I was. Come on. You got me at that. You got talking. You got told me. You got that every part of it. Can you go tell you? I'm only a different. I'll give you that. It's my call. My car will get this thing and the pull out was heavy. I want the Louis situation. Look, rapid fire. Louis, that watch. Look, Nancy. No, I don't know. This is good news. I got good news. Yes, it comes from element. Look, Louis. Nanya, Rapo, Yabuji. You want a shortcut bubble. You can't shortcut. You want to know anything in a book and could you? And they could you wine. No, could you Manakita? Fire was easy. Listen, more say Nancho Ikuchi, and then could you go since. Listen, come, shortcut. If you go Gasa, Elosomi, Yabuji, Rapuji, or by kind. But I go Gasa, yes, I'm happy. I'm a happy man. I'm a happy man. I will go on research because I see one man on campus. I could not lose. Nancy, you talking? Can you do
iwu ị na-agbachi ihe ịkpasu ịgwasịrị m about ihe m good news ibute ibe ọ dị ka m nwere ike ijiri akwụkwọ Louis keep onye intact. Ife m na-ekwu na ịma na Louis mụta nwoke mụta nwaanyị achọ m ka mma na akwụkwọ na ede na safe. Ọ dị ka mụ ama m keep it safe. Ọ dị ka m ga-atụfuru ya nwa. Ọ na-egwa m na ọ dị gwa m kọwara m agwa akwụkwọ na ahụ dị. Akwụkwọ dị safe. Ịma na akwụkwọ dị safe. Ọ gịnị what's this? How they help you? Look, o nwere mama mama because of you. O nwere anything na mama do come out for because of you. E nwere ejiro nga ego. You know now. Oh. Come on. And to show you iji wee kọwara gị na ejiro nga ego egwu. Ya ka nkụzi m egwu baza ọzọ. Ya ka nkụzi m egwu baza. Ima why? Because na-etiro chorus. Etiro chorus. Etiro tenor. No alto. No. Nika ya bịa ka kita ka ntieze all the chorus. Kunita kana ka ị na-eme ebe asị na ọ na-atọ. Kunita ka ije kụziere ya egwu baza. Do re mi fa fa. Ntinye alto tinye tenor. Do so ya ka ije egwu baza. Egwu baza na-atọ. Do ti fa la so. Do fa la so.